nke o chiri na zere. Achọrọ nke maa na ife ọma adị agwụ agwụ, ka chi na-efo ka ife ọfụ na-apụta, ka afọ na-aga, ka montu na-aga, ọ ife ọfụ, ka ị ghara ị na-egbuzi onwe gị. Ego ahụ ị na-achụ ka ị wee gụrụ Benz, ego ahụ ị na-agba kirikiri ka ị wee go akwado mma, ego ahụ ị na-agba kirikiri ka ị wee rụọ ụlọ na ifuru nke ndị ọzọ na-arụ. Achọrọ m ka m lotere gị na o nwere mgbe 406 na-ewu mgbe moto mbe a na-agba okpokoro mbe na-ewu, na o nwere mgbe 190 Benz na-ewu, na o nwere mgbe ụnọ aja ụtọ ifo na-ewu, na o nwere mgbe one dekin ụkwụ na-abụọ na-ewu. Mana ndị a niile agachago, ndị niile ahụ ị nụrụ mmerụ kpamkpamkpa, ị ka na-anụzi afa ha. Ndị a na-asị na mgbe na-egwu Ọsadebe People's Club na ndị otu ndị akpara ike gbaa nnukwu moto, gbaa jipu, ị ka na ịmabụ na disin dise Benz na ndị otu ya, ha mana ọ ga-apụta. Ha malọ, they never know that those ones will come out. Nwaanyị ahụ ị na-agba ka ije gwọọ ọgwụ ka i wee mee ya ka ọ fụ gị n'anya na ọmaka, mana o nwere ndị ga-aka mma na-abịa ka ị mara na ihe ọma adị agwụ agwụ, ka ị mara na ihe ọbụla ị na-eme n'ụwa a, iche na ka imegide mmadụ, iche na ka ime onye intimidate, ọ bụ onwe gị ka ị na-eme. Ka ị mara na ihe ọbụla ị metere isi ka ị eji wee buru ihe niile ahụ ị na-egburu ndị mmadụ, na-egbochi ndị mmadụ ụzọ ka ị wee nweta, ga-emecha bụrụ old things, nke nwere ihe eji ekpọ, nke nwere ịnọzi na-eche ọ bụ ihe dị ụta ma nji wee jegbuo onye, ọ bụ ihe dị ụta ma nji wee gbochiere onye ụzọ. Ife ọma adị agwụ agwụ, ka ụwa na-aga, ka ụbọchị na-aga, ka ife ọfụ na-apụta. Chee ụmụ maka ose a, ụmụ egwu a gbagasị mgbe ahụ na-ewuzi, onwe onye nwa na ndị ka egwu a ga-apụta, egwu ka egwu a ga-apụtakwa. Anyị ga na-eche echiche ihe ọbụla ị na-eme, na-echeta echi, mara na nke dị n'ihu ụka, uche gị dị n'ihe ọbụla ị na-eme, maka ihe ọbụla imegide tata ebe a ka ọ ya awụsa, echi niile ọzọ apụta. Mgbe ị megide n'ihe niile ahụ ị na-eme, mgbe ị ga-ada n'ọya, mgbe mkpakana ga-ama gị, mgbe mkpakana ị na-ekwe ga-amado gị, ịmara na echi eteka. Kpachapụ anya gị, ụwa aka gị ọtọ, na onwere ihe afọta n'eze na-eju afọ. Tụsa nkụzi ma ka ị wee nyere onye ọzọ aka, nye ndị ọzọ aka, like ya, share, tinye ihe m na-akụzi n'ọrụ, na m abịaghị ịkpọ gị ọchị, na ọ ga nyere gị aka maka ọganiru gị, ka ị nwee ike wee fụ ụzọ, mara ebe ị na-azọnye ụkwụ maka ịzọfe ụkwụ. Ọngwa ga-ebuna ihe imetebe isi ka ị ga-ebu, n'isi ka ị ga-ebu ya, uchekwụ ihe anyị na-eme. Tụsasịa nkụzi a iwe nyere ndị ọzọ aka.